ori bidokwa ha na m eme ngwa n'ihi na nke na ego na ya go na gwa ya go na ya na-eso okwu makwa ego na 200 na oh nnukwu ego na ọ maka emere nya ọrụ ta dị na Jakwantio maka ma nka ọ bara dị ni nka ọ egwuregwu kutegodo ka anyị mụọzie njakịrị chi njakịrị wekwe jekuru jekuru n'idinite ofe gịnị ka isi n'idinite esi m ofe onugbu si ofe akwa ibe isi nsi anyị igwe ọ ihe njikwa na-ekwu maka jene butere mmadụ ka anyị Kwagosumukuru ejikwara m eji ori akụ m akwara ihe ekwu maka gị ị bịa sumukuru ọbụ ị rọra n'ime ụlọ mukuru gịnị ebe sumu je kulu kulu wani ma i ma je kulu kulu sukwana gini rota sukwana ngas nefe kulu ben ni kulu ofe mu kulu gini ofe kulu ofe mo pa nto wo ki mo ha lese kulu kemgbe nke a bidokwara ka ọ dị ihe nka kemgbe nke a bidokwa mukuru ite nkịtị ọ dịwo ka ya dụnụ ka anyị si mmesi unu erute n'ụlọ amara ebe a ga-esinye aka enyere unu aka asị onye Chukwu gbara Krismas ya gbara iche otu ofu nchegharị nke mbọzi ahụ a ga-ejegbu ka anyị gasị ya ka anyị mara otu niile asị na-erukwa erute ya ọkwa nchegharị gwada maka anyị chegharịkwa anyị ga-echegharị nakwa ndị na ha na-achụ ụtọpụta nchara na-emebe nne ya gwara moto na-agba ọkpọsa anyị bịa anyị ga-agakwa anyị ga-aga mmadụ n'onwere otu o si ga enyere anyị aka anyị ga-eje ichi ọnọdụ ugo nke abụ gbanwere ihe niile na-agbanweziri ya o jichara nke ụka jee nke ụka nye na ndị ụka ụkọchukwu ndị nchichi ọcha kwuru okwu ugbu ehekwara moto o buru bịa sị ndị o nyere aka na-erie anyị ga-atọ nọ n'ikpochasị arụsị mbanụ o mechaa ka anyị jee ka anyị mmadụ na o nwere otu o si mee ihe ahụ